nke na-akpọ what God cannot do does not exist. Ọ na-eme gị taa akwụnye nke ọ bụla pụtara eje egolo ndị ụka eje egolo enwere nke ọ na-akwụnye na ntị kịta nke ka ya na-akpị ya ihe pis pụtara ọfụrụ microphone ọ na-eyuzi na okenye ya na ntị tinye ya n'ọnụ begin to pray. Something must happen in your life today. Begin to pray. In your marriage, it's scatter. Onyara, ode mmadụ mbụrụ head of the state tie nwute gị Chineke gị mpịa gị boko nwute gị gwa ndị security personnel ha pịa Chineke mere m ebere igosi ihe omonye na-etiri mkpu ka onye ara na 21st century ya echewe ka anyị ga-esi ruo electric bulb chewe ka anyị ga-esi ruo moto anyị ede nkanụ ma ugbu ọka na-azụ ya anaghị ya vidio ya afụ na nkanụ ka ede na-azụ moto a ebe ụwa na-eche ka ga-esi ruo silin fan mfụ ga-ebi na-eti ha na ogbe ete Enugu Chineke akpọ ọkụ were taịm ihe eji baa uru na-eti ha onye ka na-etiri ha unu mere ekpere unu mere na Imo steeti mmiri mapụ n'uche gị unu na-ejighị ekpere kwụsị mmiri otu aka ọ ya abịa kpe ma nje ekpere kwụsị ya the only time onye ojii ji eme njọ uru mmadụ bara bụ ọnwụ mmadụ nwee ife afọ ọ bụrụ na ndị mba anyị na-azọ ndụ otu esi eji akwamozu anyị ma ndị na-anwụ ọnwụ ike n'ala Igbo the way onye ojii ga-esi wepụta ego ya tọọ ụtụ akwamozu tọọ ụtụ bọs nye ndị egwu ogene na-akụ egwu na line ọ bụrụ na mmadụ ya arụ na line anyị na-esi ụtọ agagharị from line to line na-akụ ego treat onye a we will not be dying ụtọ anyị sam mana onye ya barụ na ojewe adoration anọrọ m niile agwọ ya o agwara m niile agwọ ya o agwara m niile agwọ ya bịa na ọ bụrụ eziokwu kpoke aka na abụọ ọnụ ụlalalalalala onye oche were aka na abụ na-arụ power bank na ọ na-ekpere na adoration mmiri a na-ama ha onye ngozi biko gozi onye ngozi anyị gozi Elijah ka ija compare ngozi 21st century ị ga na-ekwukwu na ngozi maka soga back ọ connect the whole world tinje ama afọ ihe na akpọ ihe ama bụ fire ngwa ka anyị kpagodi ihe aka nwanne so ihe unu na-akọwara m kịta bụ na that is na fire na onye na-ekwu n'ọnụ fire na-arụ ọrụ mgbe nwere ka mbọsị siri ego na akaụntụ m ego abaa na akaụntụ gị ugodo eziokwu so ebe ọ na nwebere mbọsị siri ego baa na akaụntụ m n'aha Jizọs ego akaụntụ m imepe akaụntụ gị ego aba titi gị si asị n'aha Jizọs Lagos fire onye ka fire bịara Ezeaku na wafọ yo ozugbo ndị ụmụaka Anambra kwenu Anambra steeti kwenu Anambra kwezuonu unu anọkwa ebe a Anambra kwenu Anambra steeti kwenu Anambra kwezuonu unu anọkwa ya unu nwa na-eme udo ụmụ afọ Anambra steeti one of the richest community in the whole West Africa nwa na-akpọ ya nwa ka ndị pastor ji eri nsị na-emerụ n'anya unu nwa ka ndị one unu ka eji efichi ike egwu everywhere unu ka ihu Anambra cities isi obodo arịrị negodo eho big community nọ n'Enugu nọ na Anambra steeti community dị ka ọzọ obodo enwere community ambulance for emergency case of nwa afọ ọzọ obodo daa na keta mana as I'm talking enwere community ambulance n'ọzọ obodo as I'm talking to you mana onye ọzọ obodo bi na Canada nwere access to community ambulance na Canada onye ọzọ obodo bi na UK nwere access to community ambulance na UK onye ọzọ obodo bi na Europe nwere access to ambulance mana ewe ọzọ obodo of all Igbo land enweghị community ambulance ha gotesi no this is ọzọ obodo community emergency ambulance enwe onye daa na ozugbo asị gị na ọ daa na akpọ ọzọ obodo ibu rush apapapapapa asị gị na onye a daa na egbe ma akpọ community si from town hall unu papapapapa ya pala onye ka ebe anyị ga-ebido ehe oke etiti of enwere ụnụ ndị Anambra onye mmadụ amara ihe o nwere onye amara how big ụnụ dị because ụnụ avalụ onwe nwekwa na ada avalụ ihe ụnụ nwere because ọ bụrụ na avalụ onwe ụnụ otu some of us say grade ụnụ I don't think ihe na-akụziri ebe na kwesịrị na-akụziri ehe oke etiti of all people ya be Baptist Cricket Mansion left and right enwere oke etiti community ambulance enweghị ya mana ha nwere chọọchị wọtụ 1.5 billion oke etiti rụrụ Catholic Church Anglican wọtụ 1.5 billion chọọchị ahụ rụrụ ya mere somebody employed there agwaghị na Chineke ke rụrụ ya but somebody is under salary inside the Catholic Church
Somebody is receiving salary. Somebody is working for God and he's under salary. A whole Anambra State may receive healing with the blood of Jesus. One name. A whole Anambra State. From Obalu to Onitsha. From Onitsha to Nzam. Since Nzam bago to Okuzu. So Okuzu bada boka. So Kagawa Olumba. So Olumba jewi hala. Koto opata newi. Puto obosi. Puta mpo obodo dike. Ha na receive healing. Mabo mpage nwa isi na onkologo kete baba bu oge. Izuzu gide mpage da nwore isi na onkologo na egbu gi. Amadi ha kpo ogo oku. Unu ncha na ebu onkolo unu na sister unu ebubo na ha gburu mmadu na family unu. Arobuna go chubu unu na eke. Amadi ha chubu unu na oye. Ha ba agulu chubu unu na nkwo. Ohe robobe na mchubu unu na afọ. Boso unu ri gwere ihe si na ani Igbo puta ya to unu cancer na afọ. Ketekpa enweho nne na ala chapuga ya. Ina aware nwe ihe ma. Imi ana kpo emergency number. Page nwa atọ ni na na olive oil. Esi na nkologa na chifa yeji woro me agwo fe woro me ogwo agwo. The poison am. Nge nwa poison na nkologa. Nwa mugu. Why can't you go and your own uncle too? Why can't you go and come uncle too? A whole KTT, Anambra State, and KTT community ambulance in case of emergency. May drive employ, more for nurse employ, more nurse snap. Ofu nurse is okay safe with your food driver, with your food porter. Madi told me, so maybe Madi told no bodaho. Mbo na Hanona community hall, ha. Ebo KTT with their village hall. A park idea. Then we're born in many village, no KTT, where one ambulance is rescue life. And when I told him on one up and apple, I say, 6 people employ, now we are shift, that road and that all night. I had each in a 21st century. No Kate and I made donation. My with 1.2 billion. Go well, all yourself for the answer. No. Yourself for the answer. Who can't watch up the located at the Hansa. On your child in so. Dodge the brain, I can't. Which may be the talk from one PG of Igbo community to another. Every Igbo village will see when community ambulance. I will start it. Maybe the guy meet them one after the other. Meet one after the other. Every community will see when village ambulance. Na chief for going on Dibo. Neka isada in 5 years. Then went to clean a long bucket. Bucket it pay for in. Then when a long bucket when na company na locomotor. And now we go free. We go free. After dump me free. On Saturday, on Friday, the job among one okay. Kobia na shop hello chai I weje baba mukwa kai pulo melo 2 hours akwa na moto gburi with machine na mbuka mpo na moto kuburi with machine na mbuka mpo uzo mbuka mpo anagi aga moto park reba car park na car de otu dalop na check idi agbo kai na etu the boy idi agbo buru na mocho wala keta nwata kere be 23 or 24 25 years kedizi euro oba na Igbo na oriche no mmia consumer mmia nye ala wacha ya na azu boy na for 9 months eke pa odocho odogbo Igbo ga primary secondary put am one at the age of 25 one at the age of 25 see no dey na ụmụ nwaanyị Igbo nwere ihe pastor abụrụ ikpe ekpere gwa m ihe ị ga-eme nwere onye China nwaanyị bụ na nwaanyị begide 16 year chọpụtara eyelash si na akwụna ya na-eme kpiri kedu nke chọpụtara taa we fly we move ndị iberibe na-emove odeshi program obidogokwa na December rutego odeshi dị nọ na village unu bụ ndị mmụọ dị nwa se modeshi program iburu onye mmụọ ịbịa na village unu dị mmadụ 30 modeshi program unu ncha niile dịcha n'ime onwe na abụrụ ndị mmụọ onye ka unu na fight ka ị mara na ekpere wetara anyị bụ ndị ojii be divide into two eji a divide anyị into two inwe idea na eji a divide anyị into two ekpere because onye na fight bụkwa nwanne gị enwere gọ mbasị na ekpere kịta cheta onye London nọ nwa bụ which is adịji gị ikpe na ugo ekpere na ụwa cheta onye Philippines cheta onye France ọ nwanne gị aga enyere gị aka echi mana mbọsị ya nwa bịa gwuo ini gị mgbe anyị nọrọ go otu a ịma mbụzi anyị ekpere ịgbati ala ịma mbịazi bụ anyị ekpere denụ ka Jizọs gbuo ini ka Holy Spirit gbuo ini ke na ego ọ mmadụ ga-ati ya akwamozu gị mmadụ ga-akpọchi shop jee kwa gị mmadụ ga-ebi posta gị mmadụ ga-eme gị mba m na
Ocho tie go konanya. Wolo la mari chega ya na mocho. In Holy Ghost and ekiri. Mmadụ ya egwu ini gị mgbe aka ya amazi uru mmadụ bara inwe onye oji the only time onye oji ji eme enjoy uru mmadụ bara bụ ọnwụ mmadụ nwee ife ya ọ bụ na ndị mba anyị na-azọ ndụ otu esi eji akwamozu anyị ma ndị na-anwụ ọnwụ ike n'ala Igbo the way onye oji ga-esi wepụta ego ya tọọ ụtụ akwamozu tọọ ụtụ bọs nye ndị egwu ogene na-akụ egwu na line ọ bụrụ na mmadụ ya arụ na line anyị na anyị na-esi ụtụ agagharị from line to line na-akụ ego treat onye a we will not be dying otu anyị sam mana onye ya barụ na ojewe adoration anụrụ m niile agwọ ya o agwara m niile agwọ ya o agwara m niile agwọ ya mgbe bịa na ọ bụrụ eziokwu ịdị mma o ịdị mma o ịdị mma o ịdị mma onye nwe m na-ịdị mma Nwachukwu kpokọ aka na abụọ ọnụ enwere kpokọ aka na abụọ ọnụ gbazie n'ekpere kpokọ aka na abụọ ọnụ o la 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 onye oche were aka na abụọ na-arụ power bank onye oche were aka na abụọ na-arụ onye oche were aka na abụọ na-arụ iron dome ndị Israel na-arụ underground bunker na every building n'ike tinye alarm o nwere n'ihe ike mee n'Israel alarm egbuo waa onye ọbụla gbakpọ n'okpuru building ụmụnna ya na ọ na-ekpere na adoration mmiri na-ama ha onye ngozi biko gozi onye ngozi anyị gozi Elijah ka ije compel ngozi 21st century ị ga na-ekwukwu na ngozi maka soga back o connect the whole world tinye ma president ma senator ịma na Mark Zuckerberg na above the world kịta ọchọkuchie ụwa niile ekpo isi ịma na Mark Zuckerberg mepere ụwa anya ụwa niile adị connected ọchọkwa okuchie ụwa kịta ekpo isi aka gị na-agba na ọ na-ekpere Nwachukwu you na-ekwusa okwu ọnụ God I need house God I need motor God I need car achọghị m ịnwụ oh Lord ụmụaka m niile nye ha ndụ di m ọma ọ gaghị anwụ nwunye m a Holy Ghost fire ọma anwụ ekereke agwọrọ agwọ osinụkwụ nne osinụkwụ nna elelelele onye ara anụ ụkwụ nne na ụkwụ nna gị dobere gị kedụ factory rụrụ ya onye iberibe nwa mogo osinụkwụ nne osinụkwụ nna na-ege n'ụkwụ nne na-ewere mkpọrọ ma bụji ego ụkwụ ebe a na-akụ eri osinụkwụ nne ose etienu osinụkwụ ndị Boko Haram jeni fight ndị Boko Haram nwete ekpere ndị oshi ndị ụka ndị okpu ọzọ eme ọzọ were Jizọs na anyị n'iyi Jizọs na-enye ego kọmpanị mbụtara afịa na bi n'ebe a bụ China nwere kọmpanị dị na bi n'ebe a ke ọ China na-amara Jizọs fancha na ebe a ha na-arụ day and night they employed over 10,000 people onye Igbo etiti onye ogbede nọ n'ekpere osinụkwụ nne osina village m onye ụmụ nke na-eti Holy Ghost fire Jizọs egbuo ha ma osinụkwụ dara dị na be anyị ọ na plantain nwa busi ọbụla na-agbagharị n'azụ na ọmụ busi na-agba Jizọs bịara ịrụba ịchụ busi ya kandara masị ya karabashila kire wala kasha Jizọs bịara ịchụ busi nwa busi na-ejere onwe ya na-achị fọ ya eri ka ị na-asị na busi na-agbagharị n'azụ ya adịghị ma ọ bụ na-asụ a manipulate gonogo wet ndị ụka ga na-atị ego ụjọ n'ime maka ụjọ ha na-atị gị n'ime mere ije ejere ụka ụjọ ahụ a na-atị gị n'ime mere ije ejere ụka enweghị ọdụ nke yara enwe chọrọ ịnwụ mana enwe ijewe n'igwe akwụ nwe ijewe heaven chọrọ ije onye nzapụta onye nwe n'ihi gị Jesus died for me if ebe ha na-ekwu ya Revelation 10:18 he sacrificed his last blood nweta gị nkiri kpakpa tiwa aga anya Revelation ịbụ onye Abakaliki na-akọ akọ Revelation ịbụ onye mgbo na-ekpokpu Revelation uche gị na-eme na mgbo ịbụ onye Izii na-akọ akọ Revelation ejem na ya Izii mgbo agbaja rapụ akọ Revelation jide agadi nwaanyị na-enweghị n'ụlọ ọrụ ụlọ within 2 months from na ata obi o ji tapoli nkọba rụọ ọrịa rum ụlọ kụọ ya gbamgbam paint ya bọtị mmepedo ụlọ igwe ndị mgbe agbaja bịara EBBC bịara Ebonyi State Broadcasting Service NTA bịara nwaanyị a na-ene anya nọ na nwụzi anwụ nwezie ndụ ọhụrụ ị nọ na Izii na-akọ akụkọ Revelation na-ege na Revelation na onye gara Uniben na onye utobo gara UNN si na graduate ebe graduate na-eme POS onye iberibe graduate na-eme POS ari ha ebo graduate na-eme POS ari ha na-produce na Nigeria POS ha na-agariza agari keta POS
Are you a graduate? Yes, I studied mass communication. UNN, Unizik. When I POS. They believe in that. Go on and POS or talk what no condition Nigeria melo POS. Mba on Korea kechiria. No you wem. Abana match got in POS. On when you dey mfa. O dey mum manje boy. Ogbomo na eje boy na London. Mana Jesus na gozi nwa boy na Nigeria. Kedu onye na eje boy na Germany? Kedu onye France je no go boy? Gwa m onye London na-eje boy, ma onye Dubai na-eje agba boy. Mana ọ bụrụkwa ọrụ aka Jesus na Nigeria, ka Jesus gozie ụmụ boy. Ka ụmụ boy niile na-ebe achị n'aka enu. Jesus gozie unu, Jesus gozie unu. Nwa boy ị ga-abụ ọga, nwa boy ị ga-abụ ọga. Amen. Shout amen. Kedu onye na-agba boy? Jeremiah 10:6 ngwa gị. N'aha Jesus, ị ga-abụ ọga. Erebere, kedu onye na-agba boy na France? Kedu nwa onye France dị 11 years jewa boy? Enwego. Enwere onye na-agba boy na France. Oh, condition ọ bụla ifuru nwogo na Africa ị na-idere ekpere. A structure gogo na ekpere na-arụ ọrụ so that condition ọ bụla ifuru nwogo iweta ekpere. Ihe ta na-ekwu. Condition ọ bụla ifuru nwogo na iweta na idere ekpere. Why any man idere ekpere ị nọrọ ụgwọ Hausa na-ere ọgwụ. Ihe na-atụ n'ụjọ ndị Hausa emewere mma bụ ego n'ụwa ndị ebe a na-ekpe open heaven program. Connect your family. Connect your family. Ọ school ka ị na-aga ka ị gụchara ị ga-aba n'ekpere niile idere ọrụ mana chefuo na nwa ọgbọgọ n'obodo anyị ege Bible nwetara ọrụ at the age of 16 years obido part-time job 18 years ọba school nata ihe na-akpọ school loan enyi over 50 million naira mgbe ọ ka na-agụ high institution ọ gụchazie school nweta ọrụ ọ na-akpọghachi gọọmenti obere obere ị nwere idea ego esi makwanụ ebe nọ na-akpọ obodo ya 10:10 laba ị nọ n'obodo ya agagharị n'obodo ị ga-acha n'obodo ya ịpụta na Jeremiah igochi gericha n'ime Jeremiah gawa na book of Habakkuk. So I'm on online prayer na-emerụ no rubbish, no business. Na-ego kafa na agba. Ona tagono m winchi, Facebook ekpora monetize my page. Webe no na report page. O ya beba nsigo na-enweta ego m ji atie card. Ona report gidi ya Facebook ekpora na ya monetize page. Dori. O gbasara m ejiro m achọ ndo mere ego a ana m enweta ego m na-eri. Nwọta nwụrụ maazị poor man. Ụmụ m ya abụgide kwa ọgaranya tie ha nwụrụ. Ma nwọta. My children ga-abụgide kwa ọgaranya tie fa nwụrụ. If I die today, and when you know, here my bro, heat and apple, and can what God cannot do does not exist. And the medical town, when you come up at a hedge, go and dock a juggle, and when can when you take it, and can be a earpiece, put a lot of microphone on the use in a Kenyan and Tian on. Begin to pray. Something must happen in your life today. Begin to pray. In your marriage. It's scatter. Onyara. Ode mmadụ mbụrụ head of the state. Ibitie nwute gị. Chineke gị. Mpịa gị ko. Nwute gị gwa ndị security personnel ha pịa gị ko. Chineke mene me ebere igosi ihe omonyi na-etiri mkpu ka onye ara na 21st century ya echewe ka anyị ga-esiri ro electric bulb chewe ka anyị ga-esiri moto anyị ede nkanụ ma ugbu aka na-azụ ya ananyị ya video ya afụ na nkanụ ka ede na-azụ moto a ebe ụwa na-eche ka ga-esiri ceiling fan mfụ ga-ebi na-eti ha na ogbe ete Enugu Chineke akpọ ọkụ katakpa agbagbo gị dadị na-eti ha were time oyi eji baa uru na-eti ha onye ka na-etiri ha unu mere ekpere unu mere na Imo State mmiri mapụ n'shege mmiri jidonu mapụ n'shege unu na-eji ekpere kwụsị mmiri otu aka ọ ya abịa kpema nje ekpere kwụsị ọ ya religion bụ scam nwana anyị nwoke were opportunity asị na ya na ha mmiri ka mmiri ma ụmụ atụrụ nwa veji na ọ ya hasịrị mmiri akụkọ mụ na onwe m jikwa ọrụ n'Imo State ebe ahụ enwere ebe anyị na-ata 100 meters road ebe anyị na Road State the boy butere equipment ya mmiri kọtụ nke ize kọtụ nke bụ ọsị na mmiri na-eza na kọtụ ma ọ bụrụ ekwupment ya narị si na ego m nyere agwụ ebe anyị na-eme steeti na ụmụ agwọ o nwere 100 meter road anyị chọrọ ịta n'ime n'iru ya from the gate to inside